Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ịma na o nwere olu na-eti mkpu na-asị, ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ n'abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye nwere njem ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana Ugochi tubelu, onye nwere njem ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, Ugochi tubelu ga-adị, Ugochi tubelu temple ọ ya adị. Maka na eziokwu anwa chacha, ndị okenye ga-adị front and back, ndị ochie anyị front and back. Fati asịkala aka ori ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke faka mma. Ulu Baịbụl bịa, akwụkwọ akụkọ mepekwa chọọchị fa, obodo ga-abịakwa. Mana Ugochi tubelu ekweghị ekwe, Eze-Ana si na mba mme. Ọdịnala amanwụ chacha, oge ọbụla ọ na-eti, ọ nọ na nkụzi. Chukwu abịara ma gbaa ume, ọdịnala ya dị. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, abịakwanụ m n'oge awa nke eziokwu, oge anyị ji awa eziokwu niile agba, nke ọ bụ mụ nwa bụ Ogbuefi Eze-Ana Ugochi tubelu na oraifite na-anọ n'isi ya. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu ọdịnala tempụl nke dị na oraifite na Anambra steeti. Anyị na-agba afa miri emi, lụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala restoration prayer ministry, bụrụkwazị onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji bịa n'ụbọchị taa bụ more you need to know about Agwu. Agwu bụ spirit behind every man's gift. Ọnya maka anyị ji bịa. So gee ntị nke ọma ka ịmụta ihe ị kwesịrị ịma. What will actually change your life for good. Mana before anyị gaba n'iru, echefukwana na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa Jenụwarị ka na-aga n'iru. Eji m n'aka na ndị niile sonyere anyị na aja nke ọnwa Jenụwarị a, na ha niile alone enwetago ihe onyonyo videos etu ya bụ mmalite ya bụ ihe aja nke anyị bidoro yesterday bụ 6th, etu anyị si wee malite ya. Mana ọ bụrụ na ị sonyere n'ihe onyonyo a na aja nke ọnwa Jenụwarị a, mana ị nwetabeghị videos etu ya bụ mmemme anyị si malite ya bụ mmemme bụ yesterday bụ 6th, chat me on WhatsApp. Anyị kwuru n'ihu ọrụ anyị adịghị show ihe ọrụ na social media. Na anya bụ aja anyị na-achụ kwa ọnwa n'ọsọ ndị sonye na anya bụ aja na-enweta ya bụ vidio only. Ya bụ aja na-aga n'iru, anyị ga-achụkwudo ya bụ aja kwa ụbọchị. Aja mbụ n'elu, aja ịpụta ihe, aja anyị na-achụ na temple every morning. Anyị ga-achụkwudo wee ruo na 19th, ụbọchị ahụ ka anyị ga-achịkọta ya. Anyị na-represent people's intention and prayer requests to the entities of powers nọ na temple. 19th anwa anyị mezie saraka chụọ aja dị iche iche wee chịkọta ya. Ọ bụrụ na isonye na nke ọnwa, mana ị chọrọ isonye na nke ọnwa na-abịanụ, echefukwana
No na ebido n'ọnwa ọbụla 6th of every month kwụsị na 19th of every month 14 good days. Ọ bụrụ na ị chọrọ isonye na ndị na-esonye bụ na ya amadugo mana maka gịwa bụ onye ọfụ tabụ ị na-anụ olu m. Ị forward ya 3 prayer requests, then make donation token to the account number. Then ị chatizie m na WhatsApp enyezie gị details I need from you ka enwe ike book oge. My WhatsApp number bụ 08057837672. I repeat 08057837672. Ọkwa ọzọ dị mkpa bụ echefu na every Monday and Wednesday na-abụ ụbọchị counseling. Our counseling anyị free mana ịgba afa ya na-akwụ ụgwọ. Ị nwere ike isonyere anyị na ya bụ Monday or Wednesday ụbọchị anyị na-eme counseling ya na ụbọchị anyị ji ekwubi okwu n'isi ndị niile anyị na-arụrụ ọrụ mmụọ dị iche iche all over the globe. Friends of the temple, our partners and our fans. Anyị ekwukwasịrị na ọrụ anyị na-alụ maọbụ afọ anyị na-agba na distance abụrụ ebara ya. Ya bụ ka anyị gazie n'isiokwu anyị ji bịa n'ụbọchị taa. Anyị kwuru n'isiokwu anyị ji bịa taa ahụ ihe gbasara agwụ na ihe niile ị kwesịrị ịma gbasara agwụ. Then ije na my YouTube channel or my Facebook page ị ga-afụ na ebe ekuzigo ihe gbasara more you need to know about agwụ. Mana nke taata bụ agba nke abụọ ya part 2. Na agba nke abụọ part 2 abụ ihe anyị chọrọ ịkọwa bụ gịnị bụ agwụ. Let me digress a little so that new people will understand where we are coming from. Agwụ bụ asụsụ Igbo. Ihe agwụ minuru bụ mmụọ nọ n'azụ onyinye amara onye ọbụla nwere. Ya ihe ọ pụtara bụ na agwụ bụ spirit behind every man's gift. I wee kwuo ijego na ancient book ya afọ ebe edere sị na gift of a man maketh a way for him. Ihe ọ pụtara bụ na onyinye amara mmadụ na-eme ka mmadụ pụta ihe ka mmadụ dee ude. Wee kọwaa na onye ọbụla nọ n'elu ụwa nwere agwụ. Onye ọbụla nọ n'elu ụwa nwere reason why the person is allowed to be on earth at this point in time. Mana akọwara m na mana agwụ nwere level by level. Maka n'ihi na ọkpụkpọ oku akpọrọ onye ọbụla abụrụ ofu. O nwere ndị agwụ ha bụ personal agwụ for their own personal development based on from their previous ụwa. Nwee ndị bụ na agwụ ha bụ maka ngwurube ha. Nwee ndị bụ na agwụ ha bụ agwụ mere extend to the village ụmụnna. Nwee ndị agwụ ha bụ agwụ obodo. Nwee ndị agwụ ha bụ na agwụ ha ga-eje mba dị iche iche for the entire race. Ịghọtara ya? Ndị oke agwụ. Then wee kọwaa sị na agwụ ọbụla mmadụ nwere ịbụ onye nọ na-eme nka ma ụzụ. Wee kọwaa na nka dị iche na ụzụ dị iche. Na ndị na-eme nka bụ the creativities, ndị na-ewepụta ihe dị iche iche. Ndị na-create so many things. They fabricate. They can create something from nothing. Nwekwa ndị na-akpụ ụzụ, ndị bụ ndị ọrụ aka. Ịghọtara ya? Ndị a kọwara na-enwere agwụ dị iche iche. Enwere agwụ azụmahịa. Enwere onye abụ eburu a business magnet, a business mogul. Business ọ bụla o tinyere aka ọ na-azụ ka afịa. Ịghọtara ya? Then nwekwazi ndị nke ha bụ na agwụ ha bụ agwụ ọfịa. Mgbọrọgwụ na mkpa afịfịa. Afịfịa ọbụla ọ kpatalụ nyeghị ya sị na ihe abụọ ọgwụ ọ bụrụ ọgwụ. Ị ma na o nwere ihe ọbụla ekele ụdị useless mana ihe ịmara ya. Ịghọtara ya? O nwere ụfọdụ ahịfịa contain chlorophyll. Ndị maara anyị amaghị how to combine them in combination. O nwere ihe abụrụ ọgwụ including mkpọdụ ma even mgbọrọgwụ mkpọdụ. Kama ihe ịmara
were a mystery to you and not to all. So when you have a Chukwu Okike kere n'ụwa wu total useless. Nwere kama ihe mara ya. So ndị ọgbọ ha mara how to combine those grass and the roots. O wee nye gị ihe dị etu a. Onyinye amara ka ọ bụ. O nwere ndị ọrụ ha bụ aka na nwa. Nwee ndị ọrụ ha bụ na na-achọ nwa. Ebe a na bie osi ọgwụ nye gị afọ nwaanyị ajụrụ oyi. Ịghọtara ya? Ọ marugo how to miss one or two. O nwere ndị bụ jọs aka ha. Sisa aka ha bikwasasị na ọ dịgo mma. Ihe abụọ agwụ na-eme ya. Ịghọtara ya? Ihe abụọ agwụ na-eme ya. O nwere ike ọ bụ simple thing ịdebara anya. Ọ rụtara m one man onye ndị ike eri ọnwụ. Yes. Nne ya bụ dibịa mana nwa ya nwoke jesi jee gụọ medicine bụrụ na medical doctor. N'ọgwụ ya dị n'Ọnịcha mma gbafịa maka na mgbafịa ndị ma ya buru ibu. Mana ya bụ dọkịta na onwe ya ihe o ji agwọ ndị mmadụ wụ obere ọgwụ. Enwere ike ọ bụrụ na ihe a na-eme gị ijego n'ụlọ ọgwụ nwugodo antibiotics no result. Nwere ike ịbịa na nke ịbịa ọ sị gị nnọọ na ya afụgo labụ result labụ gị na ọ ga-adị gị mma. Ode ọgwụ mechaa n'ọgwụ ọ sị gị na ọ ya adịghị mma. Sịsọ datịrị ahụ o kwuru enwere ike achịzie ya ọgwụ nwa o nyere. Idekata ịbụrụ onye ma anya ọgwụ idekata ụmụ ọgwụ achịrị fụ na ụmụ kịrịkịrị ọgwụ. Mana nke bụ eziokwu na ịṅụzi ọgwụ ahụ adịghị mma. Ị na-ajụzi mana ịṅụbugo na ụmụ obere ọgwụ a na kemis bifo ejewe ụlọ ọgwụ. And even na-enwe na antibiotics ka nke ọchịta. Mana ịfụgo na ịdịgo mma. Ịghọtara ya? Maka na ike dị n'okwu ọnụ ekere ọlụ eke. Ịghọtara ya? Then etu a ka esi gwa onyinye amara. Ịmana onyinye ihe ọbụla name them. Ọ bụ ndị kọmedi, ọ bụ ndị na-eme ihe ejije dị iche iche, entertainment, ihe niile abụ agwụ. Onye ọbụla nwere nke ọ dị unique na ya. So ihe na-achịkọwa bụ mana onyinye amara mmadụ niile ahara ịha depending na ihe akpọrọ onye. Nke ịbụa ọ bụkwarụ na iwere data onyinye amara ijere obodo ozi. Nke bụ eziokwu na ị nwere ka ị ga-esi chụkwa agwụ gị. Agwụ gị anwa attract more things karịa arị ka ị nere anya. Ya ọ bụrụ na e nyere gị onyinye amara use onyinye amara gị ahụ ọfụma. Onyinye amara gị ahụ can be expanded. Ịfụ na agwụ gị anwa gị ga-adịzi more ile karịa maka na ị na-echukwa agwụ. Ịghọtara ya? Agwụ bụ spirit nọ behind every your gift. Maka na onye afụrụ gwa okwe afụkwa ọzọ agwakwa ya. Ịghọtara ya? Ka mma alụghị ofu atụ. Ndị ma nkụzi mma na nna eji ihe mmadụ ma wee maa atụ. Ka mma atụ were onye a na-akpọ n'akwụkwọ ndị ụka ọbịa akpọrọ Baịbụl. O nwere nwa na Legoka story Jizọs ndị ụka ọbịa kọwara na ya bụ akwụkwọ wee sị na o nwere ofu nwoke na-eje njem wee were otu si wee ya otu naira. Ka nwere ego ba ya ka a ghara iji ego ba ha wee maa wee were otu ego wee nye ofu onye. Bịa na onye nke ịbụa were ego na-abụ nye onye nke ịbụa. Bịa na onye nke ịtọ were ego ise nye ihe ịtọ si ha wee mee azụmahịa. Onye nke mbụ bụrụ onye umengwụ wee sị na nna anyị ukwu a nnọọ na ya chọọ nnọọ ịta nna afụ o wee gbuo ana were ego ya mee gịnị nye. Onye nke ịbụa wee were ego ya agbawa mbọ. Ego ịbụọ ahụ enyere wee gbata ego ịnọ dọbụlụọ. Onye nke enyere ego ise were ego nke gbawa mbọ ego isi a wee dọta anọdụ ego ise ọzọ ọ bụrụzie 10 ya bụrụ ego 10 ọkwa eziokwu. Oruzie mgbe nna nwa ụlọ bata wee sị ha mee akaụntụ ka ha si wee gba mbọ. Onye nke mbụ enyere ofu ego wee sị nna m ukwu ya na ego ahụ inyere ya na ya chọrọ nnọọ n'ụkọchị ọgwụ ya na ya chọrọ ndọkasị ahụ na ego ahụ inyere ya na eji enye ya n'ala kpọpụtakwa ego onyinye nwoke elu. Ndị ọzọ mechaa akaụntụ etu ego ha si wee gbaa mkpuchi. Mgbe ahụ o mechaziri datị awa ewee si na that story ewee narị ya dati nke ahụ o nwere ofu ego a na ọ bụ naanị na dati nke ofu ahụ o nwere were ya nyekwuo onye nke dị 10 ọ bụrụ 11. Ịghọtara ya? So ihe ọ pụtara bụ na onye na-agba mbọ onye chọwa ọfụ
onye na-agba mbọ nwere ike na-agba mbọ na-echukwa agwụ ya na-echukwa agwụ ya ịfụ na ọka na-esi n'ike wee na-abanye n'ike na-aga na-eti ikwurie ihe mmaji n'elu mmaji ịghọtara ya. So it depend on how willing onye anwa dị ịchụkwa ihe sienu ma onye na-emie onye agbata adịghị afụ onye ngwere onye na-arụ ọrụ aka chinefu ọ na-arụ ọrụ aka before you know it ịfụ na technical know-how ya na-abawanye amamihe ya na-abawanye ịghọtago. So onye na-achịkọwara ụwụ na agwụ bụ onyinye amara. Onye ọbụla nọ n'ụwa nwere agwụ mana ọ bụrụ mmadụ niile ka agwụ ha bụ agwụ ọha ịghọtara ya. O nwere ndị bụ agwụ ha bụ for their personal consumption. O nwere ike ịsị gị na bie na before ihe ụfọdụ eme ya na ya na-alụ ya na nlọ na ụfọdụ ihe ụfọdụ eme ya na onye na-alụ ya na nlọ ma ọ sị na before ụfọdụ ihe ụfọdụ eme ya ọkụọ ya n'ahụ. Yes, na ọ na-eme mmadụ etu ihe a nwere ike ịbụ for the personal use ma ọ bụ ihe ọ ga-eji wee chekwa ngwuri ya. Ọ bụrụ necessarily na the person bụ onye ga-azọ igwe ma ọ bụrụ ọ ga-alụ dibịa. Nke ọzọ ọ bụrụ ya ma ọ bụrụ iwu na onye lụ ha na-agwụ ọ bụrụ dibịa. Maka na mmadụ nwere ike ịlụ agwụ chịkọ agwụ ya. O nwere ike ọ bụrụ onye na-azụ afịa ma onye na-alụ ọrụ aka ọ chịkọ agwụ ya ọkwa agwụ ya agwụ ikwu nne agwụ ikwu nna na agwụ ọbụla so gbakọ ha ọnụ wee yọọ ha si ya biko ụnụ aghasazinara m ihe ka ụnụ jikọọ aka na-ewurite ya ka onyinye amara ya na-apụta ihe ka ihe ọya na-alụ ka ya na-alụta ego na ya ga na-echukwa ụnụ. Ihe ọ pụta bụ ndị agbakọtara ọgwụ niile a wee nye ha direction na-echukwa agwụ ndị ama na-aghasazi ihe ghọtara ya. Then ọ na-emekwara onwe ya biznes ya ma ọ na-asụkwara onwe ya afịa na-alụkwara onwe ya ọrụ ọbụla dịrị ya. Mana o nweziri ike nwezi onye bụ na-akpọrọ ya ọrụ na onye a na ọ ga-alụrịrị ọrụ a dịka dibịa. So ọ bụzie na onye e nyere nnukwu onyinye amara na onye a na agwụ ya buru ibu na agwụ a na-agwụ ọ ga-eji zọọ imirikite ndị mmadụ ndụ. Ịma na agwụ ya nweziri ike buo ibu agwụ ya nweziri ike ọ na-ekwu ọ na-eme ọ sigoro na ọ dịgo mma ọ kpata ihe ọbụla were mmekwu okwu ma eme ihe dị aṅa ọ dịile kpata na ọ bụrụ onye nwere onye ọna nwere agwụ mana o nwere ike onye agwụ ya pere mpe ọ sị ka o were ya wee jee zọọ ọha ọfụ na agwụ ya pere mpe na o nwere ike ọ na-alụgo n'ọrụ agụ a na-agụ ya ọ sị ya bụgo na ọdịbịa ka ọ na-alụ agụ ya na-agụ ya maka na agwụ ya agbagotara to that level maka na naturally mmadụ niile ama abụ ọgaranya mana agụụ ekwesịrị ịda agụ ndị mmadụ. Yes, mgbe onye a nọ n'ihu agwụ ya nọ n'ihu ọrụ ya na-eme ihe agwụ ya kwụ ihe eji wee kee maka na Chukwu Okike sị na Chukwu Okike na-azụ anụ ufe niile nri ọbụla ịda ha enwere ubi ma ọba ka ezi maka anyị bụ mmadụ bụ mma nke ndụ ghọtara ya. So ihe niile abụ ihe ị kwesịrị ịma gbasara agwụ. So ịchụkwa agwụ gị ịmarụ na onye ọbụla nwere agwụ marụ the level of agwụ ị nwere chukwu agwụ gị ka udo obi wee dịrị gị. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a nkụzi taa inwe ajụjụ na nkụzi a nkụzi taa then send alụ message na WhatsApp 08057837672 maọbụ na ịchọ ka agbaala gị family. Ihe ọzọ m chọrọ ịkọwazi na ya bụ na agwụ bụ ndị amara anọ mmụọ Chukwu mmụọ nọ na behind every agwụ ọnyanwa bụ the spirit nọ behind ya agwụ. So onye ọbụla nwere agwụ mana level of agwụ dị iche iche and level of ọrụ akpọrọ onye o nwere ndị akpọrọ ọrụ for their own personal agwụ nwee ndị akpọrọ iji wee lekọta ọha anya n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile onye ike niile si n'aka ya bịa ekwuo m okwu ngosi n'isi ndị niile na-esonyere anyị n'oge awa nke eziokwu all our fans all over the world ndị nọ n'oru na ndị nọ n'Igbo. Asị m ihe ọma mere nwoke ihe ọma mere nwaanyị. Asị m na ngọzi nyere unu aka n'ime arụ nwa arụ 2023 na ndị na-achọ di na ha ga-enwe di na ndị na-achọ nwunye na ha ga-enwe na ndị na-achọ mbuli elu na ha ga-enwe na ndị na-achọ ịpụta ihe na ha ga-enwe na ndị na-achọ breakthrough upliftment and favor
na ụdị dị iche iche na ha ga-enwe n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. A sị na onye na-achụ ụnụ ga-ada, onye ụnụ na-achụ, onye mejọrọ ụnụ na-achụ ya, na onye a ga-adakwasị n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ya gazie ọpụọ, ịdịrecha vidiyo atụsara ya ndị ọzọ.